Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu maka na ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe dọkịnta mepere ụzọ wee kpọọ Nneọma na nwa ya nwoke bụ Chinonso ka ha bịa hụ Chikaọdịrị. Obi mapụrụ Nneọma n'ihi na o chere na ọ bụ ozu di ya ka dọkịnta chọrọ ka ha hụ. Mmadụ anaghị agbanaghị ubi ya n'ihi na ahịhịa dị ya. Onye erughị ebe ọ na-aga, ike anaghị agwụ ya. Mmadụ nwee ebe o dewere uche ya niile na obi ya niile, ọ bụrụ na ọ ga-agafe mmiri, ọ ga-agafe ya, maka na ahụrụ sie ike, abụọ ike wee nyụọ ya. Nneọma jidere onwe ya aka banye ebe di ya nọ, n'agbanyeghị na ụjọ ji ya n'oge ahụ. Mgbe o jiri anya ya abụọ hụ di ya ka o jiri kwụsị ibe akwa ma bido metụwa ya aka. Chikaọdịrị nọ na-ele ya anya ka ewu a na-ekwe ọnụ n'ahịa. Nneọma malitekwara kpọwa ya aha ndị a: Dibe ugwu, ijere nwoke, eze ụmụ okorobịa, ọkpata akụ ozuo ọha, ozuo ome, akụ ruo ụlọ. Aha ndị a niile ọ na-etu ya dị ka a na-ekuru mmiri awụsa n'elu okwute, n'ihi na ọ bụ naanị anya ka di ya na-ele. Ka nke a na-eme, dọkịnta kpọrọ Nneọma gaa n'otu akụkụ wee gwa ya na Chikaọdịrị adịla mma, mana naanị nsogbu o nwere bụ na ọ gaghị aga ije ọzọ n'ihi na ọ gbajiri ọkpụkpụ azụ na-eme ka mmadụ na-aga ije. Nke a wutere Nneọma n'obi. O wee tie mkpu sị, Chineke osebụrụ ụwa, Olisa bi n'igwe, onye ike niile dị n'aka, leenụ nwa gị ka ọ na-akpọ gị. Biko bịanụ zọpụta m n'ajọ ọnọdụ a. Kedu ihe m ga-eme? Otu anya ji ahụ ụzọ akpọọla. Eriri ndụ m adọbiela. Ndị iro m ga-achịgbukwa m n'ọchị. Agụọ ga-anakwara m ụmụaka. Biko gbanịa ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndeewo, ka o mesịa.